onye nwere ọfọdụ ka iji go ụwa ihe mma agaghị ama mmụọ nsọ ọjị mgbe kwesịrị ịkpọkụ gịnị Chineke mgbe ị kwesịrị gịnị igosi ụmụ gị ihe kwesịrị ka gịnị igosi ha ị na-aga ọjị kpọkịtị ma ọgwa sọsọ ndị nwoke ma ndị nwaanyị ka ha mara ka ụmụ nwaanyị a ghara awụ ha too mgbe ọ dị ada aga ha wuru titi banyere ndị nwoke ahụ ịzụ bifo ha lụzie di ọ bụrụzie di ha na-ekwe mgbago ha abịazie tụtie ụmụnne ha na o zigboro ụta n'ihi gịnị anaghị akpọ ha mgbe ahụ ọ tụkwa agha o nwere ụtọ mmụọ dube na unu na-ekwe na-asa ekwe na-ebe ese n'otu a ọ ga-ahụ nwa ahụ na-eme ọ na-asa mpa anyị siri otu a mee otu si ekwu mgbe ụfọdụ mpa anyị bụ otu a ka o si na-ekwu ahụ ọna otu a mpa anyị siri mee otu a ka m sikwa eme otu a ka m si pụta n'aka nna m otu a ka nna m si na-eme ya ịwa ọjị gwa ya otu esi awa ọjị gwa ya etu esi ejide ọjị ịnọ isi akwa na akwụdoro ndị ihe ahụ ha niile ọsara ezi ya nyejuo iri afọ nwa ihe akwụkwọ ọgụcha akwụkwọ ma ọgụtara ma ọgụtara ibidokwa faịtịlata otu ọ ga-esi dị mma duto gịnị ịsụ ha ụzọ mgbe kwesịrị ka gịnị ịsụ ọzọ ịkpọpụrụ Chineke n'isi nwa ahụ mgbe kwesịrị ka gịnị ịkpọpụrụ Chineke n'isi nwa ahụ mgbe ọ dị obere maka ihe ji wee na-ekwu ihe a bụ na ọtụtụ mgbe ọ nwere one time maka so ndị isi njepụ ga-amụ aka ebe nya jepụ ga-amụta gịnị ịsụ gịnị n'ọdụ iri anyị nọkwago so ebe ahụ ebe ndị antine so ụmụ nwaanyị agacha agụ egwu akpọkwa m akpọkwa m nkịtị maka asị na m dị ebe anyị dọsịta asị m mmecha anya ma ibi blọd na ihe niile dosa nọrọzie ebe ahụ akpọkwa m ebe nọ ofu onye n'ime ndị ahụ kwa a na-agwakwa okwu ndụmọdụ ha ị na-agwa ha prezident ka ha na-eti mechaa pụọ gwaghị ike azụ uru mmiri ka ọ gara nyocha ebe ahụ nọ m na nwaanyị abịgokwu ihe ọsịsọ ka m si ebe a pụọ ndị elu na-agụ ụgwọ na-agụ ọgwọ ma nyanwa ọ gụkwara ahụ ọgwọ ma nyanwa na ọbụghị aka m na-agụ ọgwa ma ihe a Chineke na-ebere Nnamdị Kanụ ekene dịrị gị ebe ọbụla ebe i mere ka nwata onwe ụmụ m agaghị atakwa akwụkwọ nta